ana m ekene unu ụmụnne gị n'ohe buzuru ụbọchị on behalf of the chairman ụmụnne gị n'ohe Kindred anyị na-akpọ meeting echi bụ 3rd of April 2024 na by 10 a.m. na Igwe's compound His Royal Highness Igwe Dr. C.A. Nom Ezudowan of ORUKU ma nwoke ma nwaanyị ebo nwata ma ndị inyom ji ma ụmụada onye ọbụla anyị nwere nnukwute nzukọ ụmụ eri niile ụmụanne gị n'ohe niile ịgbata ma nụfụrụ ga anụfụ ma ihe niile onye ọbụla on behalf of the chairman ma ndị ọgọ anyị na-akpọ onye ọbụla ụmụnna on behalf of the chairman onye ọbụla ga-abịa by 10 a.m. tomorrow being 3rd of April 2024. Thank you. In addition to what my beloved brother have said, a meeting everyone must attend. Yes. Na ndị be anyị na Orukushi na akpara ozu igwe bụ ime chọọchị Hindus n'ọgba ya ga-ada ga-eburu anyị aga ebushire mmadụ maka ozu igwe no anyị niile ga-ezu na Igwe's Palace Oruku echi by 10 a.m. ụmụaka igwe niile especially Dr. Emmanuel Ikechukwu, you are highly invited. Ụmụaka gị n'ohe Kindred and ndị Oruku and ndị ndị omenala ndị ụka all indigenous ministers and the pastors and father ndị Oruku even ndị Oruku jiburu shiguba kowaru he ka a ga-eji igwe he na Friday echi by 10. Failure to do so, no burial on Friday. That is final. God bless you and bless you.